ụfọdụ ndị isi oche otu ọchịchị Nchere oge kansụl ime obodo dịgasị iche iche kwego nkwa na ha ga-aga n'iru na Amuma solution agenda nke ọchịchị onye kwuo uche ya n'obodo ha dịgasị iche iche na kansụl ha dịgasị iche iche iji wee tinye ya bụ mgbanwe nke Gọvanọ Soludo na-agbasa ozi ya na-enweghị ogbochi n'ime ime obodo n'ọlụ. Ha kwere nkwa n'oge ha na-akọ etu ha si wee ji ozi n'ime otu afọ gara aga ha ji wee nọrọ na ya bụ ọkwa. Onye nta akụkọ anyị site n'obi gọọmenti bụ Valentine Mbadoga ji akụkọ a wee bịa n'uju. Ọ gbaala otu afọ kamgbe Gọvanọ Soludo ji wee họpụta ma doo n'iyi ọrụ ndị isi oche kọmitii nchere oge n'okpuru ọchịchị kansụl ime obodo enwe na Anambra steeti ndị ga-enye aka ịhụ na ebumnobi ya banyere ọganihu Anambra bụ nke ga-abịa na mmezu. Ka ha malitere ọrụ, ha nwere ihe iche aka mgba dị iche iche ma mepụtagasịkwa ihe dị iche iche n'otu afọ a ha nọ n'oche. N'okwu ha ka onye ji ọkwa onye isi oche nke kọmitii nchere oge okpuru ọchịchị kansụl Idemili South bụ Oliakụ Amaka Obi n'ogbe ya nke okpuru ọchịchị kansụl Ọcha bụ Maazị Ikechukwu Ọzọ gosipụtara afọ ojuju ha nwere ha na Gọvanọ Soludo ịrụkọ ọrụ ọnụ ma kwue na ha agbago mbọ pụrụ iche na-etosi metụta ịkwalite ọnọdụ nchekwa, ọnọdụ agụmakwụkwọ, ịkwado otuto ụmụ ntorobịa, ịkwalite ezi ọnọdụ ahụike na ọtụtụ ndị ọzọ. N'aka nke ha ka onye ji ọkwa onye isi oche nke kọmitii nchere oge okpuru ọchịchị kansụl Dunukọfịa bụ Maazị Augustine Onyemobi, ogbo ya nke okpuru ọchịchị kansụl Oyi bụ Maazị Christian Nweke nakwa onye nke Orumba South bụ Prince Neville Uchendu kwupụtara na iso mmadụ dịka Gọvanọ Soludo rụọ ọrụ bụ nnọọ nke na-eweta ịgbado anya n'ọrụ ma kwue na ha arụgo ọrụ dị iche iche na-etosi metụtakwa ịkwalite mpaghara, ọnọdụ akụnụba, ịkọpụta ihe nakwa ọtụtụ ihe ndị ọzọ. Onye ji ọkwa onye isi oche nke kọmitii nchere oge okpuru ọchịchị kansụl Nnewi North bụ Injinia Chris Obiora, onye nke nọgoro n'oche ọnwa itenaanị, gụpụtagasịkwara ihe ndị nke o megasịrị, ndị nke gụnyere idozigasị iro ndị nke adịghị mma, ikpocha ọwa mmiri, ikpocha ahịhịa etosi kwesị, ịkwalite ọnọdụ agụmakwụkwọ site n'ịrụgharị ụlọ nke ndị isi na-anọ n'okpuru ọchịchị kansụl ahụ ya nakwa ịkwalite ọnọdụ nchekwa na mpaghara Nnewi. Ha niile gara n'ihu kelee Gọvanọ Soludo maka inye ha nnukwu ohere ahụ ijere ndị be ha ozi ma kwe nkwa ịga n'ihu na-atụnye ụtụ ha n'etosi metụta ọganihu nke Anambra steeti. Site n'Ọka, abụ m Valentine Mbadoga.